Bịa nwoke m, isi na ị na-eje ebe. Bịa ana m apụ apụ ka njefu Andrew. Onye m letter of invitation. So you're checking out, eh? Nwoke m chigazi ife afa ada ewuzi. Wetin I go do now? Ị chọ ka aga ugbo m ebe a? A ga-akpọzi n'ụlọ ọgbọ ọsọ nụnụ. Look, no place like home, oh. Agaracha must come back. Be a homeboy. No be say we no get everything here, But what? But man is the architect of his problems. He na mind say inaka. No be to get money, not to save the money. No be to get success, not to be able to manage the success. Ọ bụrụ na ọ gaghị esetụlụ ọgụ ị ga-stand kwa. Ọ ihe bụ mkpa. My Bible say for Ecclesiastes 9:18a, wisdom is better than strength. Yes, it is better than weapons of war. Eka dey go Joe. Bịa, stand on one. It's a good take again in. In it or out. I think I get one of you. Malagwa magwago. And when Apollonia wingage, to Emagria, Jayo Magwani, Mega one will not anulo. Ejama Kodu Kujega Yuku. That is a word draw a fair at the same. Petroleum still there. Why you dey suffer? Why you dey suffer? No be from God, now you dey cause am. No be from God, na saboteurs. Nigerian wamo, mama ge muru gi nyego nyoma. Onyere gi koko, nye gi ti, kolu konyere gi, oyu bunke gi, petrol abaka sasili de, wami hijatahu, ezi mwamo, gini kijatahu, wami hijatahu, obumbe kama hizi abuko bagubadinko, obubaba mahizi abuko bagubadinko, uwati election onye giga tunyere. Wamoto sadima, obodonyo shi na bweze. Wamoto sadima, meeting sabana ni soje oloto saganiru. Emeju dance president, yabunu nsobuo. Emeju dance prime minister, yabunu nsobuo. Emeju dance governor, yabunu nsobuo. Uwati election onye kika tunyere. During Atlanta, while people they rejoice, me I the best. I dey shed tears of joy. I don't know we can be so united, son of football. We forgot our differences, or son of football. For once, I saw one Nigeria in action, and we won the gold. Yes. That was God's original plan for this country.
hole in the system. It is in the survey plan. But unpatriotism is holding us back, brother. Fellow countrymen, you now see we can move forward after all, but for saboteurs. Saboteurs in high and low places, we are the architect of our problems. And that is why Oyibo mentality, they want to capitalize on it. They want to overrule even our own decisions. They want to control even our own resources. They will like to sanction. But you don't go work now. Our leaders, see them before they see you. Saboteurs home and abroad. Even from people you don't expect. They blackmail us. Paint this country black. They gossip. Criticize. Just to achieve their selfish aims. Saboteurs, this country is not for sale. Iruo embassies n'obodo a ọ na-azụ ka ahịa ebe ka ụmụ ha na-agbaje agụ kwụsịrị ha maka na ihe nwa bekee ruru ofu ugboro nweta $1 ka mụ na gị na-arụ 84 times wee nweta ọ dị mmanụ ha wee na-agbapụ na-eji afụfụ anyị isi ma ọ bụ ya ga-ebi ya mbanụ no place like home. Bachelor wey live in problem go market go come back one meeting wahala kwa. Nna m si na onwe ụzọ esi jebe Ọnịcha dị nso kịta ka ilu apụtara ihe maka na taa moto na-arị elu ugwu rie elu osisi gwuo mmiri wụọ ọhịa tupu o ruo Ọnịcha ma kwọkwa ọtụtụ toll gate dịka anya m hụrụ na 95 akwọ nke gọọmenti akwọ way my own Ọkịja na ana ọzọ bụrụ na ana akwọ ọba mgbe ekene dịkwara obodo ndị a niile maka ewepụ ha aka ewepụ Ọnịcha na map of Nigeria. Ejele mmadụ ụgwọ na main market ọsị ndị anyị na be ego adịrọ ụzọ adịrọ ndị mmadụ ada abịazi afịa ị na-ekwenye ya ọbụla eziokwu mụta AMB na mara onwe m ọ bụ na anyị ji otu esi enyo moto enyi ụzọ ebe moto na-agba ọ ga-adị mma mana ọ bụ sọ na moto ka nsogbu anyị dị nọ ndị anyị pick up mbụkwa for sale ka nzuru ike mana taa ọnwụ Zik ewetakwara Ọnịcha na ndị na-abịa na ya independence ọzọ a chụpụrụ ndị Sabo ụzọ wee kwụọ ọlụlụnụ gọọmenti ọnụnwe aka PTF ekele o unu ka anyị chekwudosinu biko gwakwanụ fao na mmadụ analụbe na mmiri so aba na-echekwa unu o ọkọchị bịa dịka chere ka udu mmiri bịa uche chegbue onye ụlọ ya na-ehi mmiri ama ikonne otu mbụ ahụkwa ukwu mango otu mbụ ahụkwa Enyimba City Japan of Africa otu mbụ ahụkwa ọ gịnị dịka ụmụ ogbenye ketara ọkụ na mmiri na ụzọ dị mmanụ atalụ gbaṅụọla mmiri ndị uyi elu ha wuru mee ọ mgbe mbụ ọ bụkwa taa 4-1 head bịa this house is not for sale. Agwara m unu agwa anya mmiri ụmụ ogbenye eruo Jehova ntị ihe niile zoro ezo ga-apụta ihe one by one step by step ọkwa onye iko nke ejuru sabotu na-agba obodo echetara na Biafra mana akwa mkpọ Biafra mege sabotu ekweghị adịra anyị ga sabori aha ka ị mara abaka na sektọ akọrụ sabotu mkpọ sektọ sabotu abụra Ọnịcha sektọ akọrụ sabotu enye ngozi ụta ngwa agha sabotu erie akọrụ maka jeni lelo sabotu egbusie anyị ruwo kiti kpụba sabotu abụra ndị reju aba
sabotua Owerri sector sabotua bura Caritas bute okporoko na kọmmil ka anyị ga-enye ụmụ anyị kwashi ọkọchị ndị anyị ukwu ere anyị tara afụfụ. But who are the saboteurs? Ọkwa ha. Gwa na ha fọpụtasị ego anyị ha fujuru n'akpa asị na ihe na-esi ike. Sọ n'obodo a ka mmadụ na-etinye ego n'ụlọ nchekwa akụ ọtọ. Idezie cheki manija aka akụkọ. Emeka na agwọ nụrụ ibe ya. Abụsawo ya wee mere big man. O ji ego ọhaneze eme big man. Ụfọdụ ji isi mmadụ ibe ha eme ọgaranya. Na-ebu ozu ọ ga-epochi unu n'otu n'otu ọkwa onye iko nke ya juru onwe ihe m ga-agwa unu ruo mgbe m chọrọ isi m ajọ ka m were ego na bank enye m 100 naira o wee mee ka ncheta 1970 agafere na m tọgbọrọ egbe m jee ka m were ego na bank na Nnewinu ha nye m sọsọ 20 pounds you tampered with your account during the war ịnụkwa omegbu ibe ya ahụ ọ dịkwala nne ya mma ihe ndị a niile gosiri maturity no onye njisi ọga setụl anyị ga-astandịkwa ndị ọcha na watch until we love ourselves enough, be patriotic enough, render selfless service, respect our culture and uphold our honor and integrity, until we know our God enough, respect Allah, walk with the fear of Oluwa, until we make our God in this country, we are in for trouble. Serious one. Israel chukwu ofụrụfa n'anya mana mmehie ha karịa chukwu ata afọ afụfụ. Sin is a reproach, but righteousness exalts a nation. Baba Malaysia, Baba Gubadi, Upa Election, no,